jole mo mụta akọrọ ọzọ m na-arụ ike ọbụla kemgbe isi ụtụtụ m bịara ọrụ ike jikwara agwụ mmadụ na mmadụ hụrụ aja mmedu ụfọdụ otu ike akwụkwọ ụdegwa m na-anụ ọ dịkwala m nụsoro ụda egwu dị otu ahụ ihe echetarala m mgbe elu bụ ala ọsọ oge nne na nna anyị ha egwu ha jiri gakọ nna m gwara m n'udu egwu dị otu a ka ya jiri lụta nne m ebe ọ nọ n'ọgbọ na-agba egwu nwanne aga m agba egwu agbao n'ihi na o teele m nụsoro ụdị egwu dị otu a ndị Igbo bido unu na-akwado ihe unu nwee nwe na-ahụnanụ o teele amasị m ebe anyị na-aga ugbu a ndị Igbo ka anyị ma ka ọ na anyị na-eme dịka nke a egwu atọọla m biko ekele dịkwara onye kụrụ egwu ahụ ya dị eme ochi ya ka m nwere ihe akụkụ ndị m nwetara ekwu ụkpaka ala m ọtọ bịara ihe nwụla ekwukwana ala ma ya na oge ala ya ala akwụkwọ nri ndị eteburu nwa ọgwụ na mmiri ọgwụ ka m gbara nwa egwu m na-ala onye kụrụ egwu ekele dịkwara go